Hello. Ndị be anyị ekenekwa m unu. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to me. Happy birthday to you. Hooray! Hip, hip, hip. Hooray! Happy birthday, Sister Ifoma. Thank you so much. Thank life, you. prosperity, good health, more money. Oh, thank you. Thank you, sisters. I appreciate this so much. You don't know how happy that has made me. Thank you. Ndị be anyị, ụtụtụ ọma nụ, ehihie ọma, mgbede ọma. Ka unu si wee hụ, taa bụ ụbọchị m na-enwe aṅụrị maka ọmụmụ m. Taa ka amụmụ tata. Adịkwa m wonderful, wee na-ekwu okwu, amụpụta m nnọọ na-ekwu okwu. Ekene dịrị Chukwu. Who say miracle no dey? Miracle no dey tire Jesus. I am one of those miracles. So ndị be anyị, daalụnụ, obi aṅụrị dị m nnọọ tata. Tata bụ birthday m. Ụmụnne m agụgokwa ọnụ m happy birthday. Obi a na-emesi m Paulina. Amaghị m ka m na-esi wee kọwa ka m si feel right now, mana n'eziokwu ezigbo obi aṅụrị dị m. Ezigbo obi aṅụrị dị m ka m nọ n'ụra n'ụtụtụ a ma ụmụ mma di m onye ọbụla bịa ọfa kpọtere m happy birthday. Sometimes adị m elotedu birthday m, ọfa sị m happy birthday nsị oh tata birthday m. Mana ka ọ dị na anyị abịagokwa ọzọ tata. Izu ụka nke taa ịbịakwa bịa sị nọnyere ụnụ ka anyị na ụnụ kpakwa, ka anyị kọwakwala ụnụ uru azụmahịa igwe anyị ba. Na-asịkwa unu fichaa n'anya unu ka unu fụ ife na-eme ebe a. Miracle na-eme n'ime ebe a. Miracle na-eme n'ime azụmahịa ya ka anyị ji abịa kwa izu ụka niile ka anyị na-agwa unu, ka a na-agwa unu ka ọ bụrụ na ya ekwuro asị aghara esi na ya ekwughị ọ na ikwukwa. Ngwanụnụ tata isiokwu anyị nke taa bụ kezi ife bụ isiokwu anyị, kedu uru ọba nya inwe ohere n'etiti ọlụrụ na ezinụlọ inwe ike ijikọ ịdị na-eme ya bụ ife fanabụ balansị anya ọfụma ka o wee ghara ịdị na-enyere nsogbu. Kedu uru dị na ya? Ma ị na-alụ ọrụ oyibo, ma ị nọrọ onwe gị, ị bụ onye nchụnta ego, ife ọbụla ọ bụ ị na-eme, ọ dị mkpa na ị ga-enwe ike balansị ife na-abụ ị na-eme ọ ife niile ị na-eme. O nwere ndị na-emekarị ịbụọ ka ị wee rite uru dị na nyabụ ife. Ọ bụrụ na ị na-ajọgụlụ ife a niile ide abalansị nwa ya, o nwee ife ndị na-adịrọ mma na arụghị ọ ga-eme, ọ ga-ewelite mana arụ mgbu mana famili gị mana ebe niile ịfụ na ife a na-agazi gị ọfụma. Mana ọ bụrụ na ị nwee ike balansị ụzọ ife na-abụ anwa ọ ife ịtọ ị na-eme, ịfụ na ọ ga-adịrị gị nkenke, ị ga-enwe ike ritesi uru niile dị n'ime ya. Ọnya bụ isiokwu anyị taa, ka anyị kọwara ụnụ uru dị na inwe ike ijikọta ife ndị ọnụ ka fa ghara inyere nsogbu. Ndị mụ na fa na ebe a taa bụkwa ụmụnne m ka anyị si abịa izu ụka niile. Mma akpọlite fa ka fa kọwakwara ụnụ maka ndị na-amarọ ndị anyị bụ n'afọ anyị izizi, ka fa wee ghọta ndị anyị bụ. Mma ebido n'onwe m bụ Ifeọma, afa m agbanwebere. Ifeọma Ifeanyị Ezeukwu bụ afa m. Abụ m nne, bụrụ nwunye, nne ọmarịcha ụmụaka ịtọ, bụrụ nwunye. Mụ na di m na ụmụ m si
na Nigeria ya na anyị ji wee na-asụ Igbo mana anyị ebi anwa anyị bi na America ebe anwa ka nsi wee na-ewetara unu ozi a ka unu wee na-anụ ya ọfụma ya bụ ka mkpọnite ana m azụ afọ igwe ka unu si wee fụ afọ igwe anyị na-agwa unu maka ya kwa izu ụka ana m azụ ya ka mkpọnite nwanne m nwaanyị bụ Chichi ka ọ kọwara anyị onye ọ bụ na ebe o si wee na-ekwu. Chichi Igbo Queen, Igbo Queen, Igbo Kwezono, ifiri nwanne m daalụ ndị anyị kekunume akwarụ dị onye ọbụla nke onye chile ya zara ka Chineke bi n'igwe gozie onye ọbụla ọ ka bụkwa nwaada Chichi Edwards abụ m onye Igbo. As you can see, I speak Igbo, ana m asụ Igbo, abụ m nwata akwụkwọ bụrụ onye na-alụ nọọsụ ma bụrụkwazi onye na-azụ afọ igwe. Ya bụ nke anyị na-ewetara unu n'ụbọchị nke tata wee na-asị unu nnọọ bịa ka anyị na unu wee nọlịa onye ọbụla bute mmiri bute popcorn chetakwa na abụ m advocate of drinking water, so less alcohol, more water. Thank you. daalụ Chichi. Chichi ka o si wee gwa unu bụ nọọsụ na-agụkwa akwụkwọ ịbụ dọkịnta nke oyibo ya ma o ji wee na-akọwara unu na ịṅụkwa mmanya abụrụkwa ezigbo ife gị ṅụọ mmiri. O bidogo practice be udo dịrị Chukwu ka anyị kpọlitekwa nwanne anyị nwaanyị nke ọzọ bi na Ireland bụkwa Doris. Ngwa m kọwa onwe. Igbo mmanụ daalụ nọ. Aha nwụkwa nwaada Doris Alụba Eke, ebikwana m Ireland. Ana m atụkwa n'ahịa igwe a mana asịkwa unu ka unu para ka nwanne anyị nwaanyị kwu mmiri. Ọ sị na mmiri ka mma karịa any other drink, so ka unu were mmiri unu na popcorn or your vegetables because all doctor popcorn kwa vegetables or fruits ka idesa n'akụkụ ka unu nke anyị ji bịa n'ụbọchị taa. Daalụnụ. Unu nụkwa vegetable biko unu ejekwana je kpara ụgụ na onugbu na-ata. Vegetable a na-ekwu okwu ya bụ ife dịka carrot, celery na ụmụ ife ndị anyị nwere ike ịta without isi esi. Onye aka dọkịta recommend ka unu na-ata. Ụgụ unu ga-esikwu ya esi wee na-ata iwe ewe na unu. Mgbe na-akpọnite nwanne anyị nwaanyị ọzọ si Belgium afịa bụ Salome. Ngwanụ Salome kọwaa ndị na-ene anyị onye bụ. Nwanne m nwaanyị Chichi daalụkwanụ. Igbo ndị ọma na-ege ntị ekele m unu. Aha m bụ Salome Otisi, ebikwa m n'obodo nke a na-akpọ Belgium. Amụrụ m ụmụaka anọ ana m arụkwa n'ọrụ full time. Biko na-eweliwe maka otu a na-atọ ebe a, ụmụaka m ekwere m atọ. Biko ana m asụ unu bịa were oche nọrọ ọdụ ka unu nwee ihe nke m butere n'ụbọchị nke taa. Daalụkwanụ rinne. Nnọọ Salome, anyị niile ji ụmụaka anyị maka ose unu fụ ka mụ na ndị nke m si na-agbara eri ụtụtụ. Ọnya bụ ụtọ afịa anyị na-azụ na anyị na-anọ n'ụlọ ka anyị wee na-enedo ụmụaka ka anyị wee na-emekwanụ ka obi na-atọfu ụtọ. Onweghọ ka ị ga-esi mee ụmụaka ka fa ghara igwu egwu ọ ghara ikwu okwu. Ndị na-enenekwana anyị ghọta na anyị bụcha anyị nwere ụmụaka ana fa ga-anụ onu fa on the background. I'm sure na unu na-anụ onu onye nke m kịta ebe ọ na-eti mkpu. Ọnya bụ ụtụ ya. Ọ bụ nne di m ọ sị na ọnya bụ ụtụ ya. Ọnya bụ ụtụ ya. Ka anyị wee gaba n'ihu. Ebuka, please shut that door for me, please. Thank you. Ka anyị na-aga n'ihu. Ka m si wee kwuo ife anyị na-enene nke tata bụ kedu uru ọba inwe ike wee na ụzọ ife na-abụ ụzọ ife ịtọ wee na-enwekwa efe wee hazie ha ka ọ ga-esi wee baa gị uru ka ị ga-esi wee menwe fa niile without stress. Kedu uru ndị dị n'ime ya? N'ime ikiti n'ime anyị amaghọ ka esi separate ife, make a time, organize ya, ime nke anyị wee nwekwa efe wee na-eme ife ndị ọzọ dị n'etiti ha.
ọnya ka anyị na-eme ka unu ghọta taa. And ụzọ anyị ga-esi wee mee ka unu ghọta ya bụ ka unu fụke n'uru ọba na inwe ike ịdị na-eme nyabụ ife na-ajọgide ife na-abụ ma ife ịtọ without hurting yourself. So ọ na-ewekwana iwe na ana m asụnye obere oyibo sometimes. Oyibo abataghị n'ọnụ, ọ batara ịsụọ, ọ batara ịsụkwa anya n'Igbo ma ịma ka esi ekwu ya. Onye izizi m ma akpọnite ka o wee metụ ya bụ okwu aka bụ nwanne anyị nwanyị Doris. Doris na-eji ịgwa anyị na ọ dị mkpa na anyị jikọtara ihe anyị na-eme ọnụ ọfụma maka echiche anyị ka o wee ghara ịdị na-agbagharị ebe niile. Ị na-eche nke a na-eche nke a, ị nwere ike jikọọ ife ọnụ, o metụta gị n'ụzọ ndị oyibo na-akpọ mental health. Doris, ngwanụ kọwaa onwe gị, kọwaa anya bụ ife ka ndị mmadụ ghọta uru ife aba. Daalụ nne Sista Ifeoma. Ka Sista Ifeoma kwuru, ọ gwaghị okwugo ihe wee eziokwu anyị. Na ihe mụnwa na-agakwa n'ikwu wo, ọ bụrụ na ịhazi onwe gị ọfụma, gị na-eme ụbọchị mgbe ị kwesịrị ịrụ ọrụ gị rụọ ọrụ, mgbe ị kwesịrị ịnọ with your family gị nọ with your family, mgbe ị kwesịkwara idekọ onwe gị ọfụma, ilekọ onwe gị anya, gị ilekọ onwe gị anya, uru ị ga-enweta ma ọ bụrụ na ime otu a. Maka ọ bụrụ na ị na-edesa ihe ndị a, ọ ga-eme ị gaghị na-echekasị mgbe ọbụla. Ọ ga-eme aka na uche gị ga na-ada ofu ebe. Ị gaghị na-eme ichere nka, ichere gị sị o imebe nka, imebe nka, imebe nka, maka na ịkwadochala ihe ọbụla mgbe o kwesịrị ka ime ya. Nke ọbụla oge ya ruteghị ala gị ime ya. Ị na-eso usoro otu ahụ, ị ga-enweta uru baru, ị ga-enweta uru buru ibu. Uru nke mbụ ị ga-enweta, ọ ga-eme gị ị gaghị na-enye onwe gị nsogbu mgbe ọbụla na ị ga-eme nka, ị ga-eme nka, ị ga-eme nka. Ihe ọzọ ị ga-eme, ihe ọzọ uru ọzọ ị ga-eritekwa ya wụ ọ bụrụ na ịhazi ihe ọbụla ọfụma, ọ gaghị na-eme gị ichekasị ihe a gị bịa ike abịa gwụ gị nke ndị oyibo na-akpọ burnout. Ị gaghị na-enweta ya. Ọ bụrụkwanụ na ị nwere ike na-eso ihe ọwụlụ usoro tushi deze ya, gị na ihe ndị oyibo na-asị ịbalansi your work and your life, ịbalansi ya ọfụma. Ọ bụrụ na ime ihe ọbụla nọrọ n'usoro ya, ọ ga-etinyere gị aka. Ị gaghị na-echekasị n'ike ike na-aga na-agwụ gị mgbe ọbụla ichetara ị ga-eme nka mee nka mee nka mee nka bifo ị ga-echekasị ahụ. Ọ gaghị na-ehizi n'abalị, ụra agaghị ekwezi gị ihe n'abalị maka na echiche niile ahụ ejugo gị n'obi. Pụta ọ bụrụ na iso ihe ọbụla usoro, ọ ga-ewepụchara gị ihe ndị ahụ. Ịbatala oge ruo ala mgbe ị kwesịrị izu ike, gị rie nri, saa ahụ, baa na bed gị, hiri ụra ọfụma, gawa maka na ihe ọbụla gị gara otu isi plan anya. Ọ bụrụ na ọ gaghị otu isi plan anya, mgbe ka ị ga-abịa chekwasị ha, m kwesịkwara ịkpọ Sista Ifeoma today, akpọbeghị ya. Mụ na Sista Chichi kwesịrị ime ihe nka na nka, mụ na ya emezi ya. Onye makwana otu ọ ga na-eche, obi ọ ga-adịkwa ya ma obi a ga-adị ya mma maka na ihe mụ na ya ihe mụ na ya kwadoro na anyị ga-eme, anyị na-eme gị. O nwere ike ya ọnwụ na omebilara ya ofu ihe ma abụọ ihe o kwesịrị ime. Mgbe ị chekachara ihe ndị ahụ, obi gị agaghị ada ofu ebe. Ma obi gị adị ofu ebe, ka ọ bụ otu ga-esi ga hie ụra gị nwe peace. Ọ ga-ekwe. Pụta ọ bụrụ na ị soro ihe niile ahụ, ihe ọnwụ na plan chara, m ga-ahụ mụ na Sista Ifeoma ga-ekwu okwu around 10, mụ na Chichi, m ga-ahụ Chichi, mụ na ya ga-eme ka ga kpọọ ndị business party na ya ọrụ ndị nke m around 4. Mụ na Salome ga-eme nka, mmecha gị mechi socha ya otu ahụ, mechaa ya. Obi ụtọ step ga-adị gị n'ime gị, n'ịdịgo fulfilled na dade imecha gị ihe niile kwesịrị ime dade. Dị n'ozie oge ruzie mgbe gị na ụmụ gị ga-anọ, mgbe ahụ na na-egwu egwuregwu, ị gaghị na-emezi nwatakịrị kwu ofu gị maka na ihe juru gị n'isi kwesịrị ime. Oge ruhala mgbe gị na ha na-egwu egwuregwu, obi ejụọ ya. Ọkwanụ mgbe gị na di gị ndị na-emetụ ya aka n'azụ ka ime ya ka o hie ụra, ị ga-eme ya ọfụma. Ọwụ ka o mee gị ahụ aka ya agaba n'ahụ. So ọ bụrụ na ị soro ihe ọbụla usoro tushi kwado ya, ị ga-enweta uru bara uru, ị ga-enweta uru buru ibu, especially ebe ahụ isi ike gị dị. Maka mgbe ị chekachara ihe ndị ahụ n'ahụ gị ka ọ ga na-eme, ị ga-enweta ahụ gị ga-esi ike. Ihe ndị oyibo na-akpọ health, ị ga-enwe a healthy health. So otu a ka ọha m n'ọnụ ka m na-achịkwa Sista Ifeoma. Daalụ sọ Doris. Ihe nwanne m nwaanyị na-achọ ịkọwa wụ na betanụ wụkwa m n'ahụ na m. Ọ bụ na ị na-eme ihe a niile, ị nweghị ike hazie ya ka ọ ga-esi wee dịrị gị mfe,
i wee nwee ike nwee efe for ọlụrụ, nwee efe for family, nwee efe even for your own self. Maka ị nidikwara my me time, ihe ndị oyibo na-akpọ me time, ka ị wee take care of yourself. O nweghị ihe ọzọ ị nwere ime, ịdina na bed gị, ichili ụkwụ elu ichida, ichili aka elu ichida, ịnọdụ na bed na-agba gburugburu na-elele Nigerian movie. Ọcha me time. Gwa onye ọbụla, onye enyekwana m nsogbu, ihe a with my time. Mana ọ bụrụ na enweghị ike hazie ihe ndị a nwanne m nwaanyị kwu maka ya, ị ga-enwenwu me time. And ọ bụrụ na enweghị me time, when mommy is not happy, the family cannot be happy. Mommy needs to be happy for the family to be happy. Ọwụkwana na mommy na-arịa ahụ, gị hụ everybody na-arịa ahụ, because ihe niile mommy na-eme ọ gaghị emenwuzi ya, nsogbu adị. Ọnya bụ isiokwu anyị taa. Mana ajụjụ m ga-ajụ tupu m na-akpọlite onye ọzọ bụ, ị nwere ike ịdị na-arụ ọrụ oyibo wee nwekwa ike balance nwuo ya with ezinụlọ m, nwekwa ike nwee that me time? Ị nwere ike ime ya? Ọ dị possible? Ọ dị possible ma ọ bụrụ na ọwụghọ gị nwa onwe gị nwee your schedule, mee ihe niile schedule ife ka isi wee chọọ around your family. Ọ dị possible na ị ga-emenwu achieve that balance? Ọnya bụ ofu ihe nchọ ka unu na-eche maka ya tupu na-akpọlite onye ọzọ. Ka unu na-echekwa ya, ka mkpọlitezie nwanne m nwaanyị bụ Chichi. Ka Chichi gwa anyị ka o si wee, ka ị ga-esi wee menwuo achieve physical health. Amaghị m ihe m ma akpọ physical n'okwu Igbo, mana I'm sure na onye ọbụla ghọta ife m na-ekwu. Ma ọ bụrụ na ị nweghị ike ịbalance ọlụrụ na family, kedu ka ị ga-esi wee nwee ike nwee physical health? Ihe a bụ one of the benefits, uru ọba na inwe ike ịbalance work and family. Chichi. Okay, thank you, Sister Ife. Biko ndị be anyị daalụ m. Dịka ife anyị na-akwu taa, na unu anụgo n'ife nwanne anyị nwaanyị si n'ọka nkwu, ma ị ga-enwe ike inwe physical health. Mana before ị chọwa ife ị nwere ike ime, ị ga-aghọtagodi ife na-enwere ike ime. Ịchọpụta ife ọbụna na-ada eme ife a, mma mmenwe ife a, nwaanyị na mama mmenwe ife a. Unu ma na physical health, abịa na physical health, ife a na-afụ, ife ndị a na-afụ anya. Ọ bụrụ na ị na-arụ ọrụ wee nwee ife ndị oyibo na-akpọ stress so much, nke mbụ ife a na-akpọ manifestation, a ga-ebidogodi na-afụ ya n'iru gị. Ike ga na-agwụ gị mgbe ọbụla. Ị nwere ike maka na irugbugo onwe gị n'ọrụ, ịnatazie ịyasalụ ka basket egbukara egbuka, akwa kpuru inyi a ga-asụ asụ, ịyọsazie. O mekwa ị ga-enwe ife a na-akpọ, ma ọ bụ na inwezi ike na-eli nri ọfụma, ị ga-enwe ife a na-akpọ weight loss. Ọ bụrụkwa na ị na-elizi nke ịpụta kwụsị na McDonald's, maka na ị nwere efe ị ga-eji wee si ezigbo ofe nsala na ofe onugbu arụ chara acha. Kwụsị na McDonald's, igoro burger 10 pounds or 10 euro or $10 or 10 naira. Mr. Biggie, nke ndị Nigeria bụ Mr. Biggs, kasị nọ Mr. Gini. Igoro tinye n'akpa. Isi otu a na-eli ya, ọ na-asọkwu n'ụsọ. Mana nwata na-ata akara na-ata ego ya, ndị be anyị kwuru. Ndị ọzọ asịkwa na ụkpana dị n'ọkụ che na ọ na-agba mma, na amarọ na ọ na-ele ele. Ka ife nke a pụta, ị na-ache oke n'inweghị ego iji ọsọ ịpụ igolo ife, ị marọ na ị na-egbusisi onwe gị, maka na ife ndị a ga-ebutere gị hypertension. Ịma na na-asị hypertension, ndị mmadụ echere hypertension bụ site ị na-eche echiche. Yes, echiche ga-akọs hypertension, mana hypertension nwere, ọ bụ na ị na-eli ezigbo nri, ị na-eli nri na blọks heart gị, ị na-echekwa echiche. So ọ bụ na ịbịa na-eli nri anyhow, ị ga-enwe hypertension. Ị na-enwe ife a na-akpọ type 2 diabetes, maka na ị ga-abịa inwe ike, maka na ị na-eli nri dị balanced, o mekwa gị bịazie bụ ụdị ibu afọ maka ya. Ọ ga-emekwa gị inwe
cardiovascular diseases. Abịa na the cardiovascular diseases, ị ga-enwe ife a na-akpọ atherosclerosis. Nke a bụ na ị ga-enwe blocks in the heart, o mezie blood gị ama na-aga eflozi. Ịma na abịa enwere ife a na-akpọ oxygenated blood and deoxygenated blood. So biko gbagharanụ m biko, amara m otu m ga-esi wee kọwa ya n'Igbo, but ịmago ebe ọbara na-abata na nke na-apụ apụ, nke a purify go. Ịma na ife anyị amara ọ bụ na heart anụnwa na-alụ ọrụ 247. Onye ka na-agasị gị love your heart, nye ya ife ọ na-eli ka o wee na-alụ ọrụ gị ọrụ ịchọ ọrụ o kwesịrị ka ọ lụọ. Mana ọ bụrụ na ide nye ya ife ọ na-eli, ọ ma nlụ ọrụ ọfụma. This atherosclerosis, ọ bụ na abịa nwee ịbịa na-eli ọkachasịkwa mmanụ ndị a, maka ndị a na-eli oke mmanụ, ọ bụ sọ cholesterol ka ị ga-enwe. Ị ga-afụ ụmụ ndị ọ na-aga na-awọchi ebe fa na-esi mmanụ eburu mmanụ. Biko nụ, adị m akwụkwọ maka ofe mmanụ, maka na a na-asịfa ofe mmanụ abụọkwa maka na fa na-eli mmanụ, kunu rapụ ịghọtafe m. Mana ịmago ọbịa, especially bịa lise ya bụ mmanụ, ịbịa buru mmiri jụrụ oyi, ebe a ka ndị be anyị si egbu. Ama m na ọ bụ ife abịarọ maka ekuzi maka health, mana ife anyị na-ekwukwa bụ part of ife health a, maka na asị na ife stress na cause. Ọbịa ọ blọkụzie ya, o bido na-enwe blọk obere. Oge ụfọdụ nọkata esi obi gị na-egbu gị, mmago isi nwe ife na-egbu gị ebe a, o ji nwayọ before banye na real angina. Ife niile bụ cardiovascular diseases. Ọ pụtazie, o nwere ike ọkọsụkwalụ gị clot, nke a nwee bidokwa another one. Ọ bụ na inwe n'ife a na-akpọ clot, oge ahụ asị gị na ị ga na-use warfarin every day. Ifugo oge ọbụla na-egbete gị blood, ọ na ị ga na-eyuzi, ọ bụ na America ifefa na-eyuzi ka bụ Eliquis. O mee gị oge afọ inwe ike ịbanyekwa na ife a na-akpọ polypharmacy, maka na oge ụfọdụ anyị ada aghọta mkpa ọ dị ka anyị dị healthy. Ị ma na-enwezi ike ị na-eme exercises, igwekwaga diabetes, oge ọbụla a na-echeki blood, asị gị blood, ụfọdụ asị gị my village people they have come, fakọlụ m nsị nke a na-ekwuzi nke afọ. O mee gị ị ga-enwe ife a na-akpọ alopecia, isi gị bịa ọ na-adapụsị obere. Enwego ofu ndị mmadụ ife ebe isi fa kwọchasịrị akwọcha, like enwere m alopecia. Gịnị mere oge nji nwe alopecia? Ọkwa stress na-akọsa. When my dad died, I had alopecia because I have never been stressed in my life. Like emego ọkwa ya bụ stress ahụ. Oge ụfọdụ ife ime respect n'ụwa bịa mee gị dịka ịbịa mmadụ bịa lose ọlụ, onye bujuru family and so on, lose ọlụ gị onwerozie. Ọ ya ka oge anwa pandemic so many people banye n'ife a na-akpọ depression. So ị bụrụkwa na ịbụ nwaanyị, ọkachasị ụmụ nwaanyị ka nke a na-eme, oge ụfọdụ unu ga-afụ ụmụ nwaanyị abịa nwee ife a na-akpọ some mucosal abnormalities, bịa nwee ma rash, ife abịa ebe a ife bịa mesịa ọ dịka o nwere ife esesilia dịka butterfly. Oge ahụ only the way go to another thing nke a na-akpọ lupus. Ifu na ịdị healthy, ike ịrapụ ị na-echekasị onwe gị, ọ dị mkpa, maka na ife ịma na this body system fancha niile dịkọrọ ọnụ. Nke a bidokwara ọkpọrọ nwanne ya, nke ọzọ akpọrọ nwanne ya. By the time you know it, the whole system are shut down. Asị na akọ ya nke akọ ya nke ọzọ. Nwanne m nwere ife akọ gị, adị m asịkwa na ada akọ, mana in this aspect onwero nọ maka stress. Ka ị wee fụ mkpa ọ dị na ị ga na-ezu ike, ị ga na ọ bụrụgodị isi ebe a gaa ebe anụ aga obere. Oge ụfọdụ ndị mmadụ eche na ịṅụ chilled beer, ịṅụ chilled water constantly, ịṅụ chilled nke a chilled nke ọzọ, all this fizzy drink, nọ inwe ego. Nwanne ka m gwa gị, ọ bụrụ inwe ego, ị na-egbu onwe gị. Ọ bụ na nsị ka nkọwa ife gbasara health, unu ma n'ebe a ka ọ na-adị m mma. Ị ma na time ga-aga taa nwa, mana ka m rapụ ya maka ụbọchị ọzọ ka ụmụ nwanne m were kwuo ife fachọ ikwu. Mana ife m na-achọ ịgwa gị bụ biko n'ọlụ ka ị na-eche ife nwanne anyị si gị chee, gbakọnyekwukwa ya nke a. Ọkachasị anyị nwa bụ ụmụ nwaanyị, unu ma na after amụsịrị nwa, after elu 40, body system abụrụzi ife ọ bụ. Mara ife ị ga-ebido na-enyelu gị onwe gị aka, maka hormone bidokwara mebe isi ụtọ a, mana nsogbu adịgo. So ka ị na-eche gịnị ka ị ga-eme ka ị bido n'oge kịta, ka ị wee nwee ike nwee time a wee
na relax ka ọ rapụ ịgbọgide kpakọsi ego a ịnọrọzi ndụ wee lie ya bụ ego ọ ịmụsị ọmalịcha ụmụazị niile ịmụ nụsị ọmalịcha dị odogwu dị gị a ịnọrọzi ndụ wee kilie fa ịnọrọzi ndụ wee zụọ ụmụ gị ọ bụrụ maka because of stress maka na all this system they are very delicate fa na-alụ nnukwu ọrụ atụ fa dị very very delicate. Daalụ nụrụ nne. ndị be anyị unu afụgo ife ala ime ọnụ unu afụgo na ọ bụ ọkwa sọsọ azụmahịa ka anyị na-ewetara unu anyị na-ewetakwara unu ka unu ga-esi wee nezie onwe unu anya ọnya mee anyị ji wee nwee dọkịnta n'ime anyị ka o wee na-akọwakwa ife gbasara arụ anyị ka anyị ga-esi wee nwee arụ isi ike mana kedu ife gbasara ọrụ oyibo na nyaba arụ isi ike o wee bụkwa ife anyị na-akọwa tata kedu ka ị ga-esi wee nwee ike balansị ọlụrụ wee nwee ike balansị ahụ with your family and onwe gị wee jụkwa ọzọ si ị nwee ike ime ya bụ ife ma ọ bụrụ na ị na-alụ ọrụ oyibo ka ọ ga-adịrị gị ohere ime ya ma ọ bụrụ na ị nọrọ onwe gị kedu nke iche nọ nke ị ga-emenwu ya bụ ife wee nwee ike wee nwee uru niile a anyị na-ekwu maka ya tata ka ọ bụrụkwa ife ị ga na-eche ka m wee kpọlitekwa nwanne m nwaanyị ọzọ na-echekwa ya na-eche ya atọgbọkwana ya ka m kpọlite nwanne m nwaanyị bụ Salome. Ife Salome na-eji egwu anyị bụ uru ịbalansị ọlụ ụba with inegide ezinụlọ gị ya bụ balansị kedu uru ọba ma ọ bụ na imete nwuo ya between ọlụ gị na your family kedu uru ọba Salome? Oh, my sister, Chukwu gọzie gị maka ohere ọma nke nyere m 64 ọma unu daalụkwala nne. Ụmụnne m ekwuola ya ebe o buru ibu kwuo ya nnọọ that is ha kwutere ya ọfụma. Ihe mụnwa chọrọ itinye na uru bara nọ na mmadụ ijikọ ọrụ ya jikọkwa ndụ ya sitekwa na azụmahịa nweekwana ike nwee ohere leke ezinụlọ uru ọ bara. Eziokwu nke mbụ ị ga-emekwa ahịa ọrụ na ị na-alụ ọrụ oyibo ị ga-emekwa gị were ya tinyekwa na nke tinyere n'onwe gị. Ị nwere ike na-arụ ọrụ gị na-eme nke a ihe ndị obodo oyibo na-akpọ half time ọ gị na-eme ya as a hobby. Then ọ ga-egbochi gị arụla ọrụ ọ gakwa na-egbochi gị ihe ọbụla ị gachaghị arụ ọrụ ndị na-arụ ụlọ ọrụ ịbatazie n'ụlọ gị ịrụọ nke gị. Enwa mere eji si na n'ahịa ya ịwụ ọga nke aka gị ị ga-arụ ya mgbe ọbụla iji chọọ nweghị onye ga-asị gị ma ọnwụ gị ma ọnwụ gị na awa ma ọnwụ gị n'ụtụtụ ị gaghị arụ ya ma ọnwụ gị na mgbede iji n'aka gị gị họrọ mgbe ị chọrọ ịrụ ya gị rụọ ya rụta ya ọfụma. Nke abụọ ọ ga-enyere gị aka iwe nwee ohere chịkọọ ezinụlọ gị chịkọọ ụmụaka gị zụọ ha otu i siri chọọ. Ịma o nwere ndị na-arụ ọrụ maka anyị nwa si na obodo anyị dị iche iche gaa n'obodo ndị ọzọ ihe niile mmegakwa ka ebie ndụ dị mma ka ọ bụrụ na ndụ dịtụ mma mana anyị bịa hafụchi obodo anyị bata n'obodo ọzọ bịa chọpụta na anyị bịa bụrụzie ọrụ nke anyị nwa na-arụtụbeghị na Naịjirịa. Mgbe mụ nọ na Naịjirịa arụbeghị m day and night. Ịpụ ọrụ n'ụtụtụ gị lọta na mgbede anyị na-echi ihe siri ike mana obodo oyibo ha na-arụ n'ụtụtụ arụọ n'abalị gị bịa hụzie na ihe niile bịara bịa bụzie bịa dakwashicha anyị n'ahụ. Kedu ihe mere o ji dị otu a? Mgbe ndị obodo oyibo ndị Amerịka ndị Europe ndị Asia ndị Vietnam ha niile na-edozi obodo ha ekweghị eme ka anyị dosi iwu ha dosiri. Ha mere iwu ha ebe ọ ga-adịrị fa mma mana anyị nwa bata iwu ahụ abịaghị bịa nyecha anyị ihe anyị chọrọ ya na-eme anya ya na-arụ ọrụ ugboro abụọ ugboro atọ. Ọ bụrụ na ịbata ọrụ a ọ ga-etinyere gị aka ị gaghị na-arụkwa ọrụ ugboro abụọ ahụ ị gaghị achịkọkwa ọrụ ahụ ọzọ. Ọ ga-etinyere gị aka gị wepụta ohere na-aga ihe a na-akpọ exercise fitness
ma ọ bụrụ na ihe na-agụ gị agụrụ, onye wụ mmasị gị ka ị na-apụ na-emegharị ya dịka nwanne ya nwaanyị jiri kwuo okwu otu ndụ shiri dị mkpa mmadụ iletara onwe ya anya ka ọ hapụ inwe problem n'obi ya ma ọ kwado n'isi ya ma ọ depression. Ị hụrụ ya? Ọ ga na-enyere gị aka ka na-eche echiche ebe o buru ibu. Ọ ga-enyere gị aka ọ bụrụ na onwe ebe ụmụaka gị na-aga ịkpọrọ ha aga. Ọwụkwa ịkpọ nebọ gị na-ebi na biko maka na nwa nebọ gị yara nwa gị na-arụ emekọ training n'ofu ebe gị kpọọ nebọ si ya mgbe ọbụla gị na-akpọ nebọ nwee ike ịkpọrọtụ nwa m aga, ana m alụ ọrụ. Ka agụma ọrụkwa na ịga kpọọ nwa onye ọzọ ga, ọ ga-etiri gị aka. Ọ ga-enyekwara gị aka ile nwa gị ahụ guzo nwee ihe ọ na-eme gị hela ya kwụọrọ ya aka maka onye ahụ ihe ụmụaka na-echeta. Okwu ego niile bunyere ha wụ ọ bụghị ha ka ha na-echeta. Ihe ụmụaka na-echeta wụ ohere nne na nna ha nyere ha mgbe ha dị obere, otu nne na nna ha siri kpọgharịchaa ha kpọrịa ha gaa mba dị iche iche. Ma ọ bụrụ na inwe onye na-achọ ime travel, ọ ga-enyere gị aka ịrụtụ ọrụ gị were brek, ndị obodo Igbo na-akpọ brek, gị kparịa. And Igbo shiri ma mma awụ ịgakwa holiday ahụ ị chọrọ ịga, ibukwa ọrụ gị aga, gị nọrọkwa ebe ahụ rụọ ọrụ gị rụma ya ọfụma. Ya mere di gị kwa na-akpọ gị okwu gị za ya nwanne nwaanyị kwuola bifo. Ị hụrụ ya? Then rụgide ọrụ gasị oke arụchaala m ka m zuo ike, gị tinyere nwa gasị oke m ga-eji awa abụọ zuo ike, nzuchi ike ma bịa were awa atọ ofu awa awa abụọ tinyere n'afịa m. Imechaa ya oke arụchala m, ozi ihe m na-eche bụ gị rakpu ga-ahị ụra ọfụma. Maka m na-achọpụta onwe ndị na-anọdụ ehi ụra abalị ndị mmadụ na-eji ehi ụra, ha na-eji ya arụ ọrụ. Ha rụchago monino mechie ebe tere ha bịaba gbagharịa mee nke a mee nke a mee nke a, kpọta ụmụaka klin n'ụlọ ha ọkụ ya na-akwụsị isi ha kwụ ọkwa ọzọ ga-arụ ọkwa ruo 4 o'clock isi ụtụtụ. Ọ dị ka ihe ọwụnụ ọrụ ndị Igbo ha asanye zuokwa n'ike. Ọkwa ezumike a ka nji na-ewetara unu ọya wuru niile ọbara. Igbo shiri ma mma wụ ị ga-ejekwa buru ya dosa ya ihe legete ma ihe m ga-akpọ ya na obodo n'okwu Igbo. Gị dosara ezinụlọ gị n'ụlọ niile ọzọ ụmụaka ahụ ihe a ga-eji bido ndụ. Ọkwa sọsọ ụmụaka ma di go ọkwa n'iwu nwoke ma nwunye gị. Enyemaka nọ ya n'ime buru ibu. Ụmụnne m, ka m hapụ ikwu ọtụtụ isiokwu. Ọrụ na onwe ihe ọzọ ị chọrọ ịmata na ihe a kụọrọ ya aka na adọ, anyị ga-asa gị ajụjụ. Ọrụ na onwere ajụjụ ọzọ ị nwere kụọrọ ya aka. Ị ga-arụ ya na ị ga na-azụ ahịa na-arụkwa ọrụ ọzọ, ị ga-eme ya. Ị ga na-arụ ya gị nwee ohere maka ụmụaka, nwere ike na-apụ maka ndị enyi gị, nwere ike na-eme travel ma ọrụ na ihe na-achọ mana ọrụ na inweghị oge. Yes, ọrụ a ga-enye gị ohere ahụ. Daalụkwa n'olie nne. Daalụ nwanne m nwanyị Salome. Unu anụ na nị anụ ihe anyị na-agwa unu taa, na-emekwa m na-echetara unu bụ uru unu ga-enweta ma ọ bụ na unu nwee ike balance ọlụ and family time. Imirikiti n'ime anyị na-alụ ọlụ ebido eso m lụọ ya 16 hours a day. Ibido n'ụtụtụ gị lọta n'ime abalị. Mgbe ị ga-eji na-apụ n'ụtụtụ enwere ike ụmụ gị nọ n'ụra. Mgbe ị ga-eji na-alọta ha alabana. That was my own personal experience. Enweghị m ike balance family m na ọlụ m maka ihe niile m nọ ndị ndụ ya at that time. That period was ọlụ. Ana m alụ weekday, lụọ weekend, lụọ holiday. On Christmas day anọ m n'ọlụ, ụmụ mmadụ agba Christmas. On Easter day anọ m n'ọlụ, ụmụ mmadụ agba Easter. As a Christian, Easter na Christmas dị m ezigbo mkpa, and ana m akụziri ụmụ m. Mana nke bụzi na m ama anọ ya ụbọchị Christmas, ụdọ ọbụzọ a na-agba Christmas, ụmụ m ama agba Christmas. Mgbe m meji wee natafa anabago, enwere ike ọ bụzie the next day ka m nwee ike ịnọ n'ụlọ anyị agbabazia Christmas anyị on the 26th or 27th instead of ụbọchị ndị ọzọ na-agbụ ya. M wee na-ajụ unu ma ọ dị possible na ị ga na-alụ ọlụ oyibo wee nwee ike na-eme ife ndị a. Ife ndị wee na-ajụ ya bụ ajụjụ bụ na ọ bụrụ na ị na-alụ ọlụ oyibo, ọ bụrụ gị nwe onwe gị
ka m si wee kwuo ana m alụ 16 hours ọ bụ mụnwa onwe m etu m si wee nwere onwe m tata alụ ọlụ 16 hours na neglect ụmụ Chineke nye m na neglect di m na neglect everybody in the house. Ọ bụrụ na nke a ga-enyere gị aka iji wee zanya bụ question njụ ọ dị possible na ị ga na-alụ ọlụ oyibo wee nwee ike na-balance kwa ya with your family. Make a comment na the comment section gwa m ka ị ga-esi wee mee ya ka anyị discuss ya. Enwere ike ọ bụrụ na ị nwee alụlo ndị ọzọ amahụ ka ị si eme nke gị biko kwuo ya na comment section ọ ga-aba ndị ọzọ uru. Tupu anyị na-eje na ya bụ comment section ife nchọ itinye na okwu anyị na-ekwu bụ ọ bụrụ na ị nwere ike ịbalance ya bụ ife uru ọzọ ị ga-enweta na ya bụ na ị ga-enwe ike set ife ndị oyibo na-akpọ boundaries. Anya bụ nnekwu ife mmemme at this time ife a ka mmemme ịnọdụ mee nya bụ ife onye ọbụla eziche ọbụkwa na ife a bụ oge m ji eme ife dị etu a, ife a bụ oge ezumike m, ife a bụ oge mụ na famili m ji anọ. Ndị ọrụ oyibo ọga akpọkwana m na ife a bụ time mụ na famili m ji anọ. Ọ bụrụ na ị ya emenwu ya bụ ife ị ya balance nwa onwe ya etu a ị mara na ị ga-akwụsị ife ndị oyibo na-akpọ overwork. Ịdị na-arụzi round the clock mgbe ọbụla ị nọ n'ọrụ ị nwere time eji ezu ike, ị nwere time gị na ụmụ gị ji egwu egwu, ị nwere time iji akpọfe eje ebe ọbụla ọlụ ka ị na-alụ. Ma ị na-alụ ọlụ oyibo ma ị na-alụ onwe gị ọ dị mkpa na iset that boundary. Onye ọbụla amarụ na mgbe dị etu a bụ mgbe ị chọrọ mmadụ disturb. Ọ bụrụ na ị na-ịbụ onye nchụnta ego isi between this time and this time ọ mgbe mụ na family m ji enwe time together. O nwegodo onye kpọrọ ọrụ for 1 million naira business isi ya na mma akpọchi ya ga-azụ mgbe dị etu a mụ na family m nọ bifo mara ya onye ọbụla aghọta si na time a bụ time gị na family gị. O jegodo ịkpọrọ onye anya na clock ọ sị ya na family ya ga-anọ ka nchel ka mkpọ ya mgbe dị etu a. Mana ọ bụrụ na ị merụ ya mgbanwa ka ị ga-eji wee na-enwe nsogbu ị na-emix fa up maka na ịlaike ego $1 million or $1 million naira ka mụ na family m ga-esi wee nọdụ nsị na ọ maka ya ka ma eji wee kpata $1 million naira. Mana yes ị ga-akpata ego anwa mana o nweghị ife ọzọ ime ignore ịda ife dịka ife gbasa family ime ignore iji wee kpata nya bụ ego. So ọ dị important na iset up boundaries. Ọ ga-enyekwa ya ka i wee nwee ike control nwo your life bụkwa ife a nkwu before. I control nwo ndụ control anyị kwuo okwu physical health, anyị kwuo okwu mental health. You cannot achieve those things ọ bụ na iset your boundaries and keep to that boundaries and make everybody around you understand. Ọ ga-afịa arụ ma ebido because fadigo used to ịkpọrọ Salome mgbe ọbụla opike phone ka ma mesi m wee kpọ Salome gịnị dị wrong with her maka na ọ na-eme gịnị ọ na-akpa ego ọ bụzi entrepreneur ya mere na ọ ma nzazi phone ọ ga-afịa arụ. But with time ike keep to it febido ghọta bịa na ife a bụzi the new Salome. Ọ chọrọ inwe control of her life and having control of your life prevent you from mental ill health, physical ill health, emotional ill health, and all those things I actually. So uru ị ga-akpata na ịbalance ọlụrụ na family life bụ iset boundaries. Ime ka ndị gbara gị gburugburu ghọta na ife abụzi ka isi alụ, ife abụzi ka isi ebi ndụ.
biko onye ọbụla respect ife a ị chọrọ ime. Ị na-eme ya for you and your family, for you and your children and your husband and onye ọbụla nọ gị nso. So ọ bụrụ na ị na-ege anyị ntị, biko gbaa mbọ ka ị nwee ike achieve ife anyị na-ekwu, ndị oyibo na-akpọ ya work-life balance, ka ị wee nwee ike nweta uru niile a anyị kwuru maka ya. Uru ndị ọzọ erikakwa ori nne, mana ịnọ ka anyị chọrọ ikwu ka anyị ghara ịnọte aka. Mgbe na-chitakwa aka na-afụrọkwa kọment omenu na kwestion njụ na onweghị onye nwe ansa. Kedu ka ị ga-esi ọ dị possible na ị ga na-alụ ọlụ oyibo wee nwee ike na-eme achieve this work-life balance anyị na-ekwu okwu ya, na-eritakwa uru dị n'ime ya? O nwere onye zara ya, achọrọ m iwe ya na ọ dịrọ possible ma esi mmụzi ya. Mgbe onweghị onye zara, mụnwa ga-azazi ọ dịghọ possible. Ihe ojighọ dị possible ekwugo m ya bụ na inweghị onwe gị. Ọ bụrụ na ị na-alụrụ mmadụ ọlụ, ọ bụrụ na ị na-alụ mmadụ ọlụ, ọ na-elu mgbe iji ana maybe 1 hour to the time ị chọrọ ịna, ọ gaghị abịa bute file sị gị na file a dị very important, not important na ya na-eje meeting in the next 30 minutes, gị mee file a. Ihe ị ga na-eme bụ gịnị? Ị na-ewe iwe na mkpụrụ obi gị, obi a na-afụ, isi a na-awa gị. O rugokwanụ mgbe m ji ana, what is this? Ekwesịrị m ije ịna ụlọ, nwa m na-eme nke ni, ekwesịrị m ije ebe, mana ịma nsịnwu mba. Maka isi mba, enwere ike ịbịa ọrụ the next day enye gị leta. Omego m na nna ya arụ, enwe m isi ọwụwa, nsị na nchọ ịnafa, asị na mama ana, nsị fa oke ka m jee dọkịta, fasị m jee dọkịta, onye m day off, mụ were ya na ọ ga-enye m nsogbu. The next day doctor nye m 2 days off. By the time I came back, sack letter m nọ na table na-eche, because na radrom announcing doctor sị mụ na aja ezu ike. Mana ọ bụrụ na a na alụrụ onwe m ọlụ, o nwere onye ga-emenwu m ya bụ ife. Doctor sị m na mma anọ 1 week, ana m n'ụlọ nọ 1 week, ọ uru m ka ọ bụ, because onye dị ndụ na-achụ ego. Ndị nwụrụ anwụ, where are he? Ma ọ bụrụ ka anyị si asụ ya na Nigeria, ọ bụrụ na ị dịrọ ndụ, ka ị ga-esi wee chụọ ego. Ọnya mere na ọ dịrọ possible na ị ga na-alụ ọlụ oyibo wee nwee ike achieve work-life balance. Ọ dịrọ possible. I wee na-asị gị, jiri ohere anyị ji wee na-ekwu ife a wee check ya business a out. Ọ bụrụ na ị chọrọ ilite uru work-life balance ba na-enye, jiri ohere a check out business anya. It will give you more than work-life balance. I am telling you the truth. Miracle. Onwe one of us nọ na-enene video ya yesterday ebe ọ na-agba egwu. Miracle, you know the tire Jesus. You see, I know the tire, especially in na business hire. Miracle na-eme na business ha every day. Onwe ndị bata ebe a na facture extra $500 a month ka fa wee na-enye ndụ aka, wee na-akpatazi puku nde. Fatụrụ anya, Miracle. Fa wee rapụ ọrụ, fa sị, you know what, biko jide ọrụ ka m jide ndụ m, na ndụ m dị more important to me. Ọ gwụsị anụ ka ọrụ anyị n'ọnụ, biko ọ bụrụ na unu na-ege ntị, unu ga-afụ nwa m nwoke chọrọ igbu m ebe a na onwe tournament, nọdụ ebe a na-akọ akụkọ ego. O mesịkwa anya bụ tournament kịta, olote m ife mmeji gotere ya, ọrụ ego ka eji ebi ya. Ndị be anyị, ka anyị rapụ unu etu a ka ọ dị anyị n'ọnụ tata. Cheba anya dị ife echiche. Onwe ọ bụ na iche ya ọ dịghị ka ife ịchọ, biko kpọọ anyị nọ ya, anyị ga-aza gị. Onye ọbụla n'ime anyị ịkpọ, ọ ga-aza gị, kọwara gị ka ị ga-esi wee bata ka ị wee nwee ogologo ndụ na arụ isi ike. Ọnya bụ dọkịta anyị in the house ekwusigo nya bụ ife tata. Anyị rapụ ya tata, ọ ga-ekwugide luo echi na ụbụrụ ya juru eju, and ọ passion ya
inye ndị mmadụ aka ka fa bie a healthy life. Yes. So nya ma o ji wee jee gụba dọkịta ife ọ bụ before bụ nọọsụ mana o file na nọọsụ na ọda challenge onwe ya passion ya ọde dish nwe ya out from nursing o wee jebe igo akwụkwọ dọkịta ka o wee nwee ike wee mee ya bụ ife ọfụma nye ndị mmadụ aka wee bie ogologo ndụ. Udo dịrị ụnụ, ka Chineke gọzie anyị niile. Anyị ga-afụkwa izu ụka ọzọ bụ Satọde. Anyị ewetakwara ụnụ ọzọ ka ọ dịkwa ka ọ na-anyị afụ ha mana anyị fụsị. Daalụ. Daalụ ndị be anyị.